ohanaeze ndị Igbo unu mechie ọnụ unu emere ihe kwesịrị unu ga-eme. In fact, it's like unu suppose na apụ n'ọcha ahụ gbata ndị youth ka ndị youth baa n'ọcha ahụ, because you people nwere ihe gosi na unu represent ndị Igbo. Ọ bụ na Ojukwu si n'ime nyepụta, Ojukwu ga-amụ unu niile ụla one by one because unu be disgrace to ndị Igbo. Ọ bụ na nna unu si n'ime nyepụta, ha ga-amụ unu ụla, unu be disgrace to ndị Igbo. You people valued money more than Igbos. Unu value money, unu value ego na enye unu envelope. Ọ bụ na Igbo gbule dị na Abuja je represent ndị Igbo wo abụ ohanaeze ndị Igbo. Ọ bụ na Igbo gbule dị bụ isiokwu. Ogbule dị ogbu isi ahụ na-ekpu okpu na ya bịa na adịkwa n'ime. I don't really know the meaning of ohanaeze ndị Igbo. I don't really understand this organization. Ohanaeze ndị Igbo na north, gaa n'ugwu. Ị ga-afụ some of the northerners si protect ndị Boko. Ha si protect ndị a na-achị ehi na-egbuchasị Christians, na-egbuchasị ndị mmadụ na Nigeria. The northerners elders, some of them, they are protecting them. Nigeria government bamba fanwe binye protected the Boko and the ndị na-achị efi. Ọ bụzie ọnụ ọgbọ ohanaeze ndị Igbo cannot even come out boldly to stand for Igbos, to stand for Maazị Nnamdi Kanu. Una na-atụ ụjọ because of you people have so na birthright. Una na-atụ ụjọ na pretend because of ego nriri n'ọnụ mere unu ejiri ekwu okwu ka nwoke. Ama m na ihe abụọ ohanaeze ụmụ nwaanyị abụọ na weda na ndị abụ ndị nne so ndị nna. I don't really know. Even though all the mama no represent ohanaeze ndị Igbo, they will, I believe they will speak up. In fact, ndị nne nwaanyị kakwa unu nwa. Ọ bụ na ndị mama nọ n'ebe ahụ, they may try, ha ga try kalịa unu. Ọ bụ na ohanaeze ndị Igbo, ọ bụ na unu eselbeghị una birthright because you people have sown a birthright. Ọ bụ na unu elebe birthright unu binye kwuo okwu immediately. Nigeria government will obey you people because unu bụ ndị Igbo. Ohanaeze ndị Igbo ese. Ohanaeze ndị Igbo ese, even ndị ugwu ma ndị Igbo. But the problem bụ our elders, the people that represent ndị Igbo, our leaders, our politicians, they have sold their birthright. When they will speak, the Nigeria government will not obey you people because you people have sold a birthright. Ọ bụrụ na elebe birthright unu binye kwuo okwu say Nigeria government, they should release Maazị Nnamdi Kanu under 1 month. They will release him. But why? Because unu look birthright unu ga-ekwu okwu na ndị Igbo ga-esi nwụrụ ọnwụ. Ohanaeze ndị Igbo, listen, let me tell you people. Akwa ifuru ndị Nigeria government Tinubu had very happy maka insecurity dị na this east. They are very happy over it. Also no blue nible nana brand akwa from this east Ghana and Abuja. Nigeria government will not even listen to you people. How they made this insecurity naming at this east enjoy. They love it. Nigeria government, they are very happy for this insecurity that is happening to Igbo land. Nigeria government, they are very happy. All these bad news that they hear in this Igbo land, they are very happy. Then they enjoy them. They will not listen and kind for you. You should start up as a man. Go no to kamuke, go no to as elders. Go no kukosu ngeku. Go no kumepe no no go no kukosu ngeku. Ke heju no no sundo Nigeria government. Na ebo na choso biko no. Ka nwere onwe anyị, una agreku ya. Una agreku to Igbos. Ke heju no ikwu okwu maka Biafra. Ke heju no ikwu okwu maka nwere onwe ndị Igbo. Ohanaeze ndị Igbo. Una na eme na one Nigeria. Listen, mbo o mere election na presidential election last year. I couldn't free her and Igbo in Lagos. Go to Anambra and go and vote. Go to Enugu and go and vote. Ohanaeze ndị Igbo ka ihe unu kwuru. Mba one hapa usi ndị Igbo in different part of Nigeria ka ihe unu kwuru. Kedu ihe unu kwuru? Kedu ihe gosiri na unu na-represent ndị Igbo? I don't know whether this organization una for Igbos, una abịa ka unu zọ ndị Igbo, so na abịa ka unu rie ndị Igbo. I don't know whether federal government ana go every month. I don't know whether maka monthly salary unu could cover ka unu wee na-enweta. I don't really know. Because ọ bụrụ ohanaeze ndị Igbo bụ ezi ndị Igbo, unu binye ọtọ ọzọ akwụ okwu, federal government ga-eme unu obey. Ohanaeze ndị Igbo, ndị Nigeria government egosigo ndị Igbo na nwere ihe iwu. I could remember last year or last 2 years, our elders watched this vision. Ha jere na court for another side. Ndị Igbo ugwu henana. Igbos have sold their birthright to Nigeria. That is why Nigeria jindibo hene egwu. And it's a very shameful thing to the Igbo pro-teachers, those that have sold their birthright to Nigeria government. So Igbo, listen, let me tell you people,
ọ bụrụ na Nnamdi Kanu si na North were bịa, ọ bụrụ na from North ka Nnamdi Kanu si wee bịa, o wee mee ya arrest o mere ya, elders of the Northerners wee binye wee na-eje njem wee binye na-eje maka bailout of Maazị Nnamdi Kanu. Ọ bụrụ na ndị Nigeria gọọmenti jụ na ha ga-ebel ya, before you know what is going to happen, Nigeria, they will set Nigeria on fire and they must release him. But the main thing bụ ndị Igbo, ohanaeze ndị Igbo, they have sold their birthright. That is the problem.